Igbo mụrụ nzem ọzọ ekene m. Tata anyị ga-eneba anya na nkụzi ife gbasara agwụ n'ala Igbo. Ọ na-abụ ịnọrọ ị na-anụ nke a na-asị na ọ dị ka agwụ a na-enye onye nsogbu maọbụ na ọ dị ka agwụ a na-akpa gị. Mana tata mma akọwara unu ife bụ agwụ. So ife nwere ike imedo biko ife ozi a kaba arụ kerue ya n'isi. Biko were ife ozi a nyefee ndị nke gị ka ha mara ife a na-akpa agwụ n'ala Igbo. Kedu ife bụ agwụ? Agwụ bụ the Igbo patron deity of wealth and divinations, and also the one of the basic Igbo theological concepts that employ the explanation of good and evil, health and sickness, wealth and poverty. So ị nwere ike ịkọkwa agwụ dịka God everlasting, the mother Holy Spirit that can be manifest in the different forms and means. Nyab, Agwu is the spirit of calling. Agwu bụ onye na-akpọ ọkpụkpọ oku. Onye ka agwụ na-select onye ọ chọrọ ka o mee gịnị ka ọ rụọrụ ya ọrụ. Is not on your condition to give agwụ what you want, but agwụ decided to choose you to tell you what you will do for him. Onye ka ọ ga-abụ na ọ bụrụ na ha bụ nwa mmadụ, ọjụ na ọma mkpọ ọkpụkpụ aza ọkpụkpọ oku ha akpọrọ ya, o mere ka onye ọ na-aba n'isi. Agwụ is not an evil. Agwụ bụ a good spirit ka ọ bụ. Onye ka ọ ga-abụ ịbịa n'ọtụtụ ụlọ ụka dị iche iche, ọtụtụ very powerful man of God who prophesy or spoken words and they come to pass. The spirit that lives in them is the spirit of Agwu. Ụdị ka o ji wee dịkwa na ndị na-eme gịnị, ndị na-eme ọdịnala, ndị dibịa enwegero. The spirit of Agwu is the spirit of revelations that will reveal them, especially ndị dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ, some herbs and their work. So nke ịbụa anyị ga-eneba anya is Agwu the Holy Spirit. Agwu and his agents describe the Agwu as the Igbo Holy Spirit because of the kind of work he does for the divine and herbalist. It's giving the native doctors and the herbalists revelations of knowledge of herbs and the administration of for the benefits of the humanity. Agwu, you can call it the spirit of manipulations and motivation. Onye bụ na ọ bụrụ na agwụ kpa mmadụ, ị ga-afụ onye ahụ ọ bụrụ onye matara ife ọ na-agabiga, ị ga-afụ onye ha enwere ike ọ na-afụ ọfụ maọbụ ọ na-akọwara gị ọtụtụ ife nzuzo nke karịa uche nke mmadụ nghọta ifeta isi ka eke onye esi were ekwu okwu karịrị ya nụ. Ndị agwụ họrọ maọbụ ndị agwụ na-akpa mmadụ na agwụ marụfa anaghị ebikanye aka n'ọtụtụ ife rụrụ arụ maka na fa bụ ndị dị asọ. Agwụ megịnị họrọ ka alụ alụfụ ọrụ nke mmụọ. Ama na ịghọtara nkụzi a. Nke ịtọ dị n'ime ya bụ na enwere ọtụtụ agwụ dị iche iche. Nke mbụ bụ nne agwụ, nke ịbụọ bụ oke agwụ, nke ịtọ bụ nne nwanyị agwụ, nke ịnọ bụ agwụ nkwọ, nke ise bụ agwụ isi. Mana ịbịa na nke ise ha agwụ isi a, o nwere agwụ dịkwa n'ime agwụ isi a. Agwụ
abụrụ ajọ ife ka ọ bụ n'ala Igbo. Onye ka ọ ya bụ ọ bụ na onye agwụ na-akpa is something they needed to enlighten that person through the spirit of knowledge and revelations. So ụmụnne m, aga m akwụsị tata, mana ọ bụ na o were ajụjụ ị ya ajụ m n'ife gbasara agwụ, biko gaba arụ jụọ anya, tụsara m ozi a. Onye gị na ya na-akpali bụ Maazi-UC site n'isiokwu anyị bụ kedu ife bụ agwụ n'ala Igbo. Igbo mụrụ nze m ọzọ, ndewonu.